Igbo bụ Igbo, ekene m unu. Ana m ekene unu n'afa Chineke ji ike niile, n'afa ndị ichie, n'afa aja anyị, n'afa ndị ọdịnala. Tata bụ ụbọchị afọ, wee na-asị na afọ ga-afọtara anyị ife ọma, ndụ nwoke, ndụ nwanyị, ndụ mmiri, ndụ azụ. Anyị ka adị ka echi na-echi aha agwụ onye afọ taa ka afọ ya echi. Nke a bụ ọfọ nnago n'isi onye ọbụla. N'ụbọchị nke tata, asị m ka nkụzie etu esi aga ọjị, maka na ụfọdụ n'ime anyị aghọtasịrọ ife a na-akọwa etu esi aga ọjị, etu o si wee dị n'omenala Igbo. Anyị nwere 3 principles, 3 steps esi aga ọjị. Nọmba 1 a bụ ka a na-akpọ ịgọ mmụọ. Ịgọ mmụọ bụ invitation of spiritual being dịka Chukwu okike abịama and the other spirits to come and bear witness to your declarations and your decrees. Number 2 bụrụ itu ogu. Itu ogu, gịnị ka o mean? Your declaration of your intentions in clear conscience in relation to your fellow human beings. Ebe a ka ihe ekwu live and let live, ndụ nwoke ndụ nwanyị. The last one bụrụzia ịgọ for proper. Ịgọ for proper bụzi ebe ya nọzi wee kwuzie ife bụ obi gị, kwuo ife afọ ịchọ in fairness and in justice. These are the 3 steps, the 3 principles you must adopt, you must follow in Igbo Igofo. Now, enwere some basic things ị kwesị inwe ma ị chọọ ikpe ekpere a. Number 1 bụ gịnị? Ife a na-akpọ ọjị kola nut. Ọ bụghị ọjị Hausa. Ọjị bụ ife ndị Igbo ji agwa mmụọ okwu. Number 2 abụrụ gịnị? Nzu. Nzu na-egosi ife dị ọcha. Obi na-agbalụrụ agbalụ. Number 3 abụrụ gịnị? Ọsọ ọjị ọsọ ọla. Ọsọ ọjị a ka eji emebi ife lụrụ alụ, ka eji ajụcha ife lụrụ alụ, ka eji ekwubi okwu ka ọ pụta ife. Ọsọ ọjị a nwere spiritual potency dị egwu. Ife ọ na-arụ na ndụ mmadụ erike, ma nọ nke ịma ị na-eme. Number 4 bụrụ edo. Edo a ife eji eme bụ eji ebuda mmụọ ndị mbụ na ndị egede. Eji ebuda fa ka obi lụọ fa ka fa ghọta ife anyị na-ekwu. Number 5 bụrụ odogwu akata aka. Ihe a ka a na-akpọ ọfọ. Ị na-efe anyị fụ na ọ dị ka isi mmadụ, nwa aka nwee isi nwa anya. Ọfọ ya bụ ikwusizi okwu, itie ya n'ala gboro ịnọ dịka esi wee kwu n'omenala Igbo ka okwu iwee pụta ife. The last not but the least bụzi nkwụ ọkụ. Ọ bụrụ na ịchịkọ ife niile ọnụ wee na-ekpe ekpere n'ọdịnala Igbo, ekpere gị ga-apụta ife. We follow the 3 basic principles nkọwara ọnụ. N'agbanyeghị na nna chi gosi ka esi ekpe ekpere wit ọjị na ife ndị a,